so ụmụ be anyị bụ ndị Igbo, ana m asụ asụsụ a ka m pụnarị ya n'Igbo maka na ife dị na Naịjirịa oruche ha Obinwanne ha bụ ndị ngaba ha na-arụ ya. Onye ọbụla nwere ebe o kere. Ihe nji wee bịa bụ ọ bụrụ na ị ka bụ onye Igbo na social media na-ekreti content creator na-adị enye ana Igbo otito, jee chọọ ihe ọzọ ị ga-eme. Ị ga na TikTok, ị ga-afụ dimkpa mmadụ nara abroad ọpụta na TikTok anọrọ na-akọrọ wit ụmụ nwanyị ihe ha na di ha na-eje, ihe akụkọ ha na di ha na-eje. Ihe a bụ ihe ha kwesịrị ị na-akọ, ihe a bụ ihe ga-eji meta mkpụrụ ụmụ ga-aba ha na-ekiri, a wee nwee ihe a ga-asị n'ọya ka ha mụta n'ihu akwụkwọ. Enwee ego dị ihe ọzọ, lekene mba ọzọ anya, jukene m ụmụ mmadụ onye na-apụta n'ihu akwụkwọ na-ataghị eze ka ndị Igbo n'ihu akwụkwọ. So ihe a wee bụrụ akparamagwa ọjọọ tinyekụziere nke ndị be anyị jideziri ndị be anyị, werezie ndị be anyị na-eme gịnị, na-agba game, which nọ nka ka na-akpọ mmebi obodo, corruption.